The number one of Nando. As Alfisio Nina. Ordinary and this Nina. One is your Nina. Yoji Buloji. You are like a lepon and Nando. One in a Wakoli. One mother, one more. One way do Ajune Buara. You wear your Jumo Balamu. Jelerica away! Somebody wasn't anyone in the Sobunaburo either. Who won't so bad a guy wet. You're tagging like Badet. Your Boga Yakata, I did not move back. Why have I? Oh, so what in them when they come up like a great prince. Let me tell you, let them look at it. Let them maybe take you there. April can look at you and give you to Natalia. I'm on a more great joke. Mamma, the Muke book any book. To go book. I would have only able to get when I was a robot. Or put over there for them, give you two at Selana. What should I tell them and get a Naya? Copy of the Buani, we'll go to Maragaya. One out of your work on her up your one on. I will run your baby back and the mother tells you every young. What one people can look at it. Open a joke and look at what give you the level to that. Not can one look at your man. Can you put? Timela ni le tola kibera oya lam yo ti le put e la wan ni je ke put e fu mama da put oye bu mama e put oye jori e put ya tu de le wan ti du la tanana no kali won do ka kana mi o mera na kai ko ika we go tra de ma ni mo ai da di ni mo wo pe won ya ta ni ko ja ba di e ni na bia jo ja ba ni ga o o ko bi na be o ja ba ni ga o ja ba na Nando o ja ba na Nwa o ja ba na ile ko ai ya di ndu nya le ndu ba de ko nye le ko mo lo nwa nya le nwa kwa ga si na mma ke ba chi egi agba ngi bu chu kele ni ba ga si na ndu na na mo me na na ma kwani chu makana ba ko tino ngwe le ku ti to mama na we ku ti to o je na ku mari bo na na nna ti ma ba toro ko le ku maka ma de tino ngwe bo na na kala ma no bro ti to so ndo ka ta ne makana ji do ku chu nka bia mde ndi bo ma de ya e nwere chu ka le wa chu abia mde chu abia mde na ku ti to chu nka bia la bia na abia ka na amara Nekuye na nekuye kada yan oreku. No ya butu kada da ya butu Jesus Christ. Wana ba gi butu ji bi medu abela. Medu ajom. Medu obu onu. I thought you had to utanya ni dem. O tuare na obala na mpuro bi sana ba Jesus Christ we wan. Ayi ade na ndo. The number one of Nando. As Alfisio Nina. Ordinary and this Yoji Nina. One is Yoji Nina. Yoji Buloji. You are like a lepon and Nando. One in a Wakoli. One mother, one more. One way do.
information even in meta. Kelibi na go bodo. Kelibi na go na eze. Kelibi na go ndi kana be n'ụzọ. Kelibi na go ndi lutegolo lite. Even na go na eze ma ndị na-abịa abịa ma ndị bịa na-abịa. Na olili a na-adara ọgwụ. Alụsị na-ese a na-agbalị ebe ahụ. Nke m na-agba mere nke isi. Anyị na-agbakọ ugwu ọnụ, anyị kpọrọ nwaanyị aka m na-atụ. Na-agbakọ ugwu ọnụ were ihe oji achere ogwu na-abịa ebe. Ihe oji achere ogwu ahụ bụ ndị nwunye bụ achere ogwu n'obodo. Maka na anyị naba bụ nwanne ogwu nna ji anyị naba. Nna ji anyị na-ama egbe na. Esoro nwere ihe oji achere ogwu. Mana taa dị bụ ka bụ esoro nwere ihe. Ebe ahụ a na-agba mbụ bụ n'ama obodo. A na-abịa. Mgbe anyị nọkọrọ na anyị bụ aka m na-atụ. Anyị wee jee ebe ahụ ọgbụgba ebe. Wee mee m ihe mwute. Nwa Nnata wee kpesa echi m. Isi ndị isi. Isi aja. Isi ndị mmụọ. Wee mee mgbe arụ n'afọ. Ụwa bịapụta m n'abalị si mba ebe n'ama. Nwa agbaba ebe. Taa mere mgbe arụ ise. So ebe nke nna abara bụ nke COVID. Ka m bidoro mgbe ebe a basị na m daa ma bụrụ onye media mpụ. Mana mụ nwa na-abịa ebe ahụ anaghị ekwuro dị chu asọ maka ọmụma na-egbupụtakọrọ m nwere mmadụ ga-egbupụta m. Igwe. Ọsọ ma Ochukwu kpọrọ m njem. Ọkala mmadụ ọkala mmụọ. Ọ bụrụ maka nke mmadụ nsị na-egbu ụda na otu okwu ka onye abụla. So na mụ ma na mgbaba ebe nọwi ọdụ maka na ibe mụ na ya ebi ọwakwuru isi gbaba ebe. Ibe nwe okwebiri isi gbaba ebe. Ndị nwoke a na-agbere egwu a na-abụ nne ya. Ọ nwere ọchịchị ndị ikwu na mụ bara n'isi ụyọ na-achị. Basị na onye ụjọ ka agụ bịara n'ama nne ya si na okere olu ya. Gụ onye ụjọ ọgụ bịa n'ama nne ya si na okere olu ya. Ogbu na olu obe gị ya eme gịnị. Ekweli ọrụ parị bụ ụjọ. Ọsọ gara dị egwu. Bụ egwu. O na ebe m na-aba na-abịa bụ mụ na Chukwu na ọ dị na n'afọ. Ị na-anụ udu mmiri dị ebe ma mmiri na-ezo. Ebe ekwuru ụnyaahụ bụ na o nwere na-ara mmiri ma ọra. Mana mmiri ezo maka na anyị na Chukwu na ọ dị na n'afọ. Ya bara mụ na-ekwu na n'olili ka anyị bịa. Olili a na-adara. Na onye bịara iji obi ọma wa abịa were iwe ọma bịa ga-eji iwe ọma na. Ọba. Bịara ndị obi ọjọọ wee bịa were iwe ọjọọ bịa ya eji iwe ọjọọ na. Nna m dị na mbụ na-eme iwe ana m enyoro maka eji nsị ma ọ bụ jiri were njọ bịa. Ana m akawara jiri makrofon gwa eji nsị bịa hụ na were bịa na were anya bụrụ ka ọdụ ka o gbuo onwe ya ka nke ya gaa. Ndị a bụ na mma na-ata anaghị na ọ adịrị onye ọbụla mma ma nwoke ma nwaanyị ma ndị bụ ndị nana ma ndị na-abụrụ ndị nana ma nwaanyị a na-anụ anụ na nana ma nwaanyị apụtala nkiri na Nando ma nwoke pụtara nkiri na Nando. Onye ọbụla abịara maka mmemme anyị na-eme akpọrọ mmemme ọnwa nge bụ ọnwa alụsị. Adịrị ya mma. Ee na-aga tụzi n'egwu na anyị na-ewepụ njọ na-ezipụrụ ọtọ ma anyị na-aga. Adị na anyị mma. Anyị ekene gị. Ọkala mmadụ ọkala mmụọ. Ọ gbalịwela aka anyị aka ka ji eto ogologo. N'obi gị ka anyị nọ ibe niile na-eme. Ndị nwe na-ekwetekwuru anyị kwetere na be mesikwu okwetasị ya. Ekwe n'uche ya. Na onye bịara ihe anyị ekwetego. Onye bịara ekele ebe na o kwetasigo. Anyị wasị gị jisi ike. Na onye nwọrọ gị. Igwe onyonyo. Ọkala mmadụ ọkala mmụọ. Igwe. Anyị kenere gị. Na ndị ekele m unu. Amaka m ekele m unu. Elulu bi egwe. Oya ba wale. Olekele bo. Oya se mo oji. Omeka nne. O mele oji. Ora come.
won't give this or out. I go work and I take go bruise. Or I will see an answer. So now I can a pilot. Can I be there? I can. Can I be? Oh, just a few hours. Are you ready? It's over. I want to know. Ben I need to question or just the I can. You will see man. I'm more than a problem. Oh, get. I'm not here. Oh, I can't forget you. I can't forget you. I'm going to be a banana really almost. I do want to. You will be a medical ball. Open up an ambulance in case we sat. We were near Deva. My man is zero to go. Maybe an ambulance to Satan. Come with you to why you. To go where you can deny your guitar. Ana ma yogi ni si won kan wan ano ni be na yogi ni si wani na makana yan na yogi bia ko wani na aya owi ba ko wani na aya ma woke ma wanya ma du ma muaro me malile me na marile ayan na yogi bu chu be ko nso na cho datal ana ma gbangi bi eduri na kale won do ka kale ndi o me na kan yi zo ike we check na land near osire ekwensu we jori ejidia osire ekwensu oje buo mmad osire ekwensu bi edule ekwensu a bi wa dem ma kale wondu ka kale ndi omena ai ja de ne ndu ka kina kem na eze na betela wala ma na ya na jo gozi oja bata no to itari bo gwa na obara na mpulo strava jo strava wa
That's what
Wana bangi mutu sigi gan jene ba da agbati no nsu kan ti n'aka nya no ulo no ulo hodi ya gere bom o bu pawa ti no wori be je mo ku me nya no ti da no kale wa puta na enu ana obuno kale te yu ayi na nya nya no na ewu ka ese nketa igbo we ku onye nzu ewadi ya na ebebele onye bia ni bia na ani igbo o mere god ejuo ona ndu adero we tila ntutu e wana agbangi mu chukwu manna mo gwale mo simu no mabata ko obodo mmade na-ekwu maka mmadụ si na o nwere ibe ọ na-eme na onye na-ekwu nwere ibe ọ na-eme eji ekwu ya ana m agba ngị bụ chukwu na kaira wa nọrọ n'ibe ma ndị ka na-abịa abịa onye ọbụla imechiri ekirila onye nwara na-enwewe ego na-abụ ego o nwere ibe ọzọ bụ ego na-aba bụ ego ọ bụrụkwa aba bụ amadị gịnị na isi akpịrị ihe koro abụ no inwe ezigbo aba iwe ego nwana agbanyi bụ chukwu kere n'igbe kela na tiki bịa meela anyị imere nzu imeela anyị imere nzu ụda anyị wa na-ede n'olu n'igbo n'ụwa niile imechiola anyị ka ibera na onye nwana abịa enwewe ego ana m ekwu sị na nwoke nwaanyị adịrị ebe a ga-ede ude ka nzu ndị na-abịa abịa ga-ede ude ka nzu obere egwu ka ị na-agụ ọ na-ede egwu gị na-ede nke nwa na nwere gị na-ede ọbụla abịa ka ị na-agụ ọ na-ede abịa gị na-ede nke nwa na nwere gị na-ede ọbụla olugbo ka ị na-alụ ọ na-ede olugbo gị na-ede nke nwa na nwere gị na-ede ọbụla mbịa ka ị na-ele ọ na-ede ị na-eme dibịa ọ na-ede ị na-alụ olu oyibo ọ na-ede ị na-ese onyonyo ọ na-ede ị na-ebi na-akpa bọọlụ ile kiweri na ọ jere ede ga nzu egwu m sị na anyị ọbụla na-eme ede ewu agwụgwọ ọrụ ụwa ebe anyị na-eme ede ede ude onye ọbụla na ebe ude nle na m na-ede na ọ dị mkpa uru ma na o nwere onye ewute mmadụ na ọnọ mgbupụ ude na ya dị ntị enwere m plen na m enwere helikọpta mama lụrụ ụlọ elu nke m na-alụ ụlọ ama mana ọnwa ndị ya ga-anọ na-azụ eme mmekọta ụlọ mgbupụ ude na akụkuru ime mkpu na-erike tọsọ mgbupụ ude na ka mmadụ na-alụrụ ọgụ tọsọ ude na-abụ ihe nkete ka ọ dị m ude na ebe na-atara anyị mgbe
onye ọbụla sị na ya agacha na ibi ama aga n'ama ya were ana zeli mmiri ama nwa bụ ama niile ka ọ onye tocha ochele ibi onye gacha ochele ibi ya ndị ka ya bata n'ama nwarili nne ndị gagola aga rili nne mana onye ga-atasi na ibi ama agacha ya were ana zeli mmiri wesi chukwu oke abịa mere n'olu n'olibe m na-ekwu ọ wadịrị gị na mma a wee too aba gị bunye aba gị elu n'afa ndị elu na ndị a We have entered this main event of this day. Yes. In order to keep our culture. The beginning and the end. So we can in what would give we can another give to Waborika. To get not give them an immortal. To one balling is to go TV and what TV and one and keep their moment and away. To get a Bacala, not give them an immortal. To be not get to Madame Rochili to get to home. To one balling is over Macana about Polanochi. One of Bangi Butu Kelly Bacala, I think when I come on at Monday, won't tell one other point not on to follow. Tuna cannot. Tell me, I'm not looking for you, but you tell them many you will give you to them. To what the Manaka God, you are in Jonaka God. To Pungi, the money was earlier. Chupabilikana tulunta madina na tulunta mnange kuye kwa chali ya mkula pele wa bota akwa nukana aja donje putu wana meka kibuchu ila mubata na mi una bomba na henda bukamna kibuchu bujaka kwetenzo wa wana yongi buchu kele ni bakala na siki benya na nyaka kaime kaki kwaita wote za wanya kaito takuna ni keji azamba tukuna kanot Mkembele bugi buchugu nani mkete meni ro bugi buchugu na Chukwadi manaka gi God ode manaka gi God Chukungi di mani wa pelolia Chukwa moke kamba nada di nuku tinya buju eke madinya buju eke jana yongi buchugu toni avya kiano jeshi jamani ile Kenya Iwe kata yongi buchugu bondo Moja dindu yaka kiko, moja ditandu akome teilaka. Tuku wana yogi ndu na yogi wana yogi ndu. Sigi ndu abunga kwenye kati na ndu kati ongu kiamma. Oja dindu kani imi enwere ego ongu akuvia. Oja na enwere ego tani bumeto le na rego bobala kobu. Tuku kele digba kela, moji diana le mota. Oja na enwere unala adanya. Onye na-enwere n'ala aja anya owu ogwu nwoke kwuru m ndị ọtụtụ enwere onye obi nwere plan abụ ka ọ tapịa nọ n'anya ka ịgba ọma n'ala eje adị nke keriwe ole ekwuri ọsịmụ na onye obi m kiritere moto dị mma ọ na-anaghị ogo rie ego kirite nwaanyị dị mma ọ na-anaghị ogo rie ego kirite ụlọ dị mma ọ na-anaghị ogo rie ego sịmụ na ịgba ọma nọ n'anya onye ọbịa na-eri gị ọ bụla eziokwu nwa na-egbe gị bụcha ukere n'igbe kela ndị obodo nwere ka anyị bụrụ ọbịa mbụ alụ ụka ọ bụ Tukuna kama nke mere eme bụ gị bụ chukwu mere nke dị eme ihe ọ bụ gị bụ chukwu ji eme
chukwu ọ dị mma n'aka gị ka ọ dị njọ n'aka gị ka ọ dị chukwu ngị ji mma onye wapere olie chukwu nkele go ma nnọdụ nọ nkele gị nọ ma nnọdụ satọ nkele gị satọ ma nnọdụ akụkata agbawari na-eto onye gburu ọkụkọ onwe ewu ogbuo eto dike na nke o mere eme obechi ọzọ chineke ekele dịrị gị chineke ekele dịrị gị atụriko kere gbọọ ọ gwara gị bụ chukwu nwe ụwa enere m anya n'elu ọbụna gị bụ chukwu onwe ya nna anya na anọ ọbụna gị bụ chukwu onwe ya nna anya n'aka nri ọbụna gị bụ chukwu onwe ya nna anya n'aka ekpe ọbụna gị bụ chukwu onwe ya nna anya n'iru ọbụna gị bụ chukwu onwe ya nna anya n'azụ ọbụna gị bụ chukwu onwe ya nna anya okirikiri ọbụna gị bụ chukwu chukwu kere n'igwe kere igwe ji ọbụrụ gị bụ chukwu nwa ọbụrụ ibe gị bụ ọka gburu ọgwụ ọbụrụ ihe ọ gị bụ chukwu na-azọ mmadụ nke na-egbu mmadụ ma onye pụtara gị ka ị na-azọ epụtara gị ka ị na-egbu iwe ji ọbụrụ gị bụ chukwu nwa ọbụrụ gị na-ebunye gị na-ebu ma onye pụtara gị ka ị na-egbu epụtara gị ka ị na-egbu iwe ji ọbụrụ gị bụ chukwu nwa ọbụrụ ma nwoke ma nwaanyị bido na popu abanana na-agwazitiri mmadụ o nwere na-enwere iwe ọ na-aya na bịa ekwekọrị ndokwu kalọmịga na-enwere ebe ị na-aya nne gị ma nna gị ma nwunye gị ma odi gị ma nwa gị ma nwanne gị otu ya na-aya ihe ekwekọrọ gị ndokwu nakọ ji bụrụ gị butu nwe ụwa iwe ji ọbụrụ gị butu nwe ụwa bụrụ gị butu na-eme eze ma obodo na-echi echi ma gọọmenti na satifiketi onye gị butu nyere eze nye ka iji onye gbabara eze ndị otu esi na ọ ga-ahụ m ya ṅụọ ọzọ ya bụ eze na ndọta chukwu na ọ dị bịa nara m ụta ụla ga-aga n'abọ mmadụ ajọka chukwu kere n'igwe kere ụla ga-aga n'abọ mmadụ ajọka ara ịratịrị ịratị ya nya ararị ọratịrị ya arụ ọrụ ma ịratịrị ya aratacha oke ya ọkụ ọkụmegwe na-eje na-eme na ọkụdụ kwuru ọkụdụ sịra na onye ekwe na-eje na-eme eji emebi ọkụmede nwara na ọkụdụ kwuo ọkụdụ sịa ndị nya ka abadị ya na ndị ke ya dị n'ọka dịbadị gboo ọkụnwa ebe mgbe ọ na nteje abụọ bụ gboo ntete sịa na mba na-adịrị nweta iwe ọrụ sịa na okwu na-ebula mgbanwụdo adịrị ezi ọrụ na mgbanwụdo adịrị n'ego na amasị na mma na taa n'oji eji tupu na-etebi a nara ịma ụta ụla ga-aga n'abọ mmadụ ajọka chukwu kere n'igwe kela ndị igbo tiri n'ihi si na ọbịanibe onye egbori ya eze nwa wee na-eme ka igbo niile mmadụ na ọbatara bịa ọ nabata gị bụhuru gị eze ọ nwere iji abịa dị ọtị ga-epụrụ na-abịazi na abịa mọdịla adịlị nyepụta ndị fensị na nnukwu geeti ihe eji ebi ya bụ ka nwa na-aba nso mmadụ nọ na-amara ụlọ mma o ndị igbo ahụrụ si na onye bịa mara na nwanne ya bụ abịa mmie nje ka ụmụnne m ji wee bịa wee mee ọchị owu okwu nwoke ka m bata na bịa mere m ọchị uwe kenecha anya tia na ọchị eze bịa eche n'aka obu ite ọjị ka otu tia na ewetara ọchị wetara ndụ zie gị were ndụ gị were gị ka iwetara m ọchị ọchị m kere m na-egwuri ike were ndụ gị were gị ka iwetara ude na ọchị keta ihe iji ọma na ude na-ebịarịbe gị were ndụ gị tie n'ebele ntazi anya ka ị nwụrụ ka ọ bụ na ude na-egbu elu otu egwu were ndụ gị were gị ka iwetara m ọchị ọchịla ọchị chịra ngasị m gere nya bịara emetụ nzi a na ọjị ka ntị gị weta ma ndụ ka ntị gị weta ọjị atọ ji mmiri ọdọ ya n'ebele sị m na ọjị abịa mgbe a na ọjị eze bịa eche n'aka ọtị m nwa nke na nke nyawa ya mara ihe nwere na mere na-esike mmadụ azị okwu nzi a n'ihi iru okwu ka mma were ọjị a ka ịgbata unu ewetara ọjị wetara ọjị ka e were ya yọta ndụ onye weta ọjị weta mbi ata anya ọhụrụ na-abọ mma jọpụtara ibe chukwu kere n'igwe kere na ọjị bịa nara ịma ụta ụla ga-aga n'abọ mmadụ ajọka chukwu omenala be anyị ka anyị na-eme omenala be anyị ka anyị na-eme nya ka anyị akwụ arụsị n'iru nwanne eme omenala ma mụ na-agba ngị gbuchu na nke doro gị anya iji ama mmadụ ka m na-akọrọ obere gị gbuchukwu na ịmara onye mbụ magburu m mma nwa bụ leading servant of the new covenant mụa bụ leading servant of the new covenant nke ngị bụ chukwu ma even na control 1777 spirit ya ka ndị wabala mdoba na m ya na-asa ana m agba ngị bụ chukwu kere dị mgbe kere asị gị na-ewepụ gị bụ chukwu nwere ibe m na-atụrụ egwu nwere ibe m na-abalị ebuchere m ahụ ime na-achị ibe m ji amụ ya nwunye ya tụla nụ ibe nwere otu anya na-atụrụ m egwu ana m agba ngị bụ chukwu kere nye ya maalị na ọ nwere alụsị na-ewepụrụ okwu ka alụsị na-akpa
kota mo ba ngudi ya ana me nguda no se na tara ma me nguda ni ya gidi mbia ka no se ro na su ne wo buro not even na na tu me ku son gibu ana me vera no se be no ndo kwa kan ne do kwa no se nya kan kwa to kan promote o na na ne megida ye megida whatever his spiritual eminence Pope is not that eminence nya kan that eminence I'm not the power Even the Ghana don't give you get a Igba Kala. Can't you go the abyss? Well, what we can take for Dayo in Kamalini in the world. Nobody wasn't anyone in them to put out over either. We won't so bad a guy way. You're tagging I bad. Your boga Yakata, I did not move back. Or if I got. We won't so bad what in them when they come up like a great prince. Naka jitani yiru naka nduka titibowa naka jime bitaki ibara ekwensu nduka tron gibu chukutu na kalia amaro mo brezi oku mama di muke boge le boge chukwu ebule ebubo awu di lonye boge egbo na besoro boge Obuno for them give you na tetelanya. What to that and get it on Naya? Copia the Buani, we go to Maragaya. One out of your work on her up your one on. Abraham, your people, we can mother tells you every other. What one people can look at it. Open a joke and look at what give you the level to attack. Okay, one look at your man. Can you put Timela, you let you like Ivera? Oh, you love your city equipment. Ella one hit that equipment. There's one mother of equipment. When you put my equipment, when you enjoy the equipment. Yeah. To be there, no one to do that. No, can you want to look at your man? I can't wait. What was happening? I didn't know. What they want to tell me, what you have here. You did not have your job, but it's all. What you have there, what you have there, what you have there, Nando. What you have there, Mmanwu. What you have there, Igba. I didn't do Nando. But they go Nando. Mono Wanjanenwa. What does he not make? What you I will give you two credit, but I feel like this is not a moment and I'm going to. Makanawa ko tino wori we buti stop mama no we buti stop oje na ku mari bo na na nno ti ma batoro bo na ku maka mmadụ tino wori bo na na kala ma no buro ti stop ndo kata ne makana ji do butu nke abia mbe ndi bo mali ya e nwere chukwu kala wa chukwu abia mbe na buti stop chukwu nke abia la abia na abia ka wa na amara Deputy, Canadian, or no, you have two Canada, you have Jesus Christ. One of you to eat, you made better. Let's go one of me. I thought you had Tanya either, or Dwari no, but I'm going to start with Jesus Christ. I had an Además, ile bụ anya ebila ndị mmọnwụ apụtago ka aje bido n'isi ka wee gbabe. Además, ile bụ anya ị ga-adị na ndị mmọnwụ agbabago.
anyị oso na mmanwụ mmadụ ibu kebe anyị oso na mmanwụ ebe n'ihe mmemme n'ụlọ ka obodo kwale ezibikọrọ ọbịa ata mmanwụ ezibikọrọ ọbịa atọrọ mmanwụ enwe mmanwụ na ọta ego ma obodo kwale ezibikọrọ ọbịa atọrọ mmanwụ ebe ka ọ kwane mmanwụ ọmọ ìtàwọn náà wọ́n sọ̀rọ̀ àmọ́ ìtàwọn náà sọ̀rọ̀ àmọ́ ọmọ ọlọ́kàwọn náà sọ̀rọ̀ àmọ́ ọmọ báyìí sọ̀rọ̀ àmọ́ báyìí sọ̀rọ̀ àmọ́ wọ́n yẹ tẹ́gọ̀ náà tẹ́gọ̀ dàmẹ́bọ̀ náà bá yàn mọ́nà bá yà wà ní mọ́ sẹ́wọ́n náà wọ́n náà wà ní mọ́ ẹ̀fọ́ náà wọ́n náà wà ní mọ́. Ademma, I can again the Mmanwu Pekosun Kile Nuki Goddess Gara. Ah, oh God. Everybody will follow Maria. Ndi jela na kwado bana to kwaso Makina na Madrid. You have a couple of the people now for their water. You are a social. I can again. According. In the one I do need for a water or God. Nando moyo wakita. Nando moyo wasujaku nukile kando moyo isi wawankela. Makanili okode. Ana sigi dajadalo. Okode. Nando moyo kolo. Wawatafu. Kana emeko sikwesu. Nando moyo naga. Ijela na kwado. Mmanwu ikpetamaazụ na mmanwu ọkọdị ana m anọ otu mgbe anya bụ ịtalụ ọkọdị nwayọ ikorobịa nwayọ kwa ọkọdị nwayọ why about what's here? Achuwa. Oh God. Achuwa. Tua. Huh? Oh God. Akade, kafuya, wayo, atuno
Akade, ibuga, akakowa, akade. Atua, because kana maru. Mange mala manjele na mwaza na bakaregu. Ya batala. Ebuloge. Kode. Mmanwu gbole ti ni mejo. Mili aluti funi ide ìjẹlẹ òun ló mọ ká ìjẹlẹ ọdọ kàmbálẹ lẹnu. Mmanwu ní ilé ìdílé ti ìjẹlẹ náà nínú tìlẹ. Wẹ́ẹ́ sàlù ti ṣe bí ní
Udara ne kali webu na ni udara. Udara ababu udara ababu udara abege munagi mamu buni ne kori. Isige munagi mamu buni ne kori. Udara munagi mamu buni ne ijalabu. Abu muda bay moro mungagu kesile ku. Abu muda bay moro mungagu ride ku. Onye bonyi boye moro mungagu dofu. Ibuloye boye moro mungagu dofu. Ibuloye boye moro mungagu kesile ku. Onye bonyi boye moro mungagu dofu. Anama ka moro mungagu dofu. Kawa kata baba na bani mo pudu. Ebili bili moro mungagu dofu. Esime bune mu ni me sharan. Mili matali moro mungagu dofu. Ebe wa ko sana no ku dana na man. Ebe bulu le na be buru le na be die fu. E na no ko fu go na na lo bodo mala ne no. Udana kali we go de chije. Udana kali we go de chije. Oya bo ni bu udana kali we go de chije. Abu mu dan bay moro mu kana guri de ku. Abu mu dan bay moro mu de guri de ku. Oya bo ni bu ni moro mu de guri de ku. Ibu lo ni bu ni moro mu de guri de ku. Oh, Mmanwu jale. Abakani moro mu de guri de ku. No bobili lu na ba wa bu no so. Ade kon ke wa ka te ba ba na ma huero. Mini na te moro mu kana guri de ku. Mini so de so ka mini mama le mu. Mini so ka mama. Ona ta no le mu. Moda. Oye oye wundi kwero. Mini moro de ku. Abakani moro mu kana guri de ku. Awi jara wara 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 wara. Jale bara bara jale bara bara. Akase mauna ni be bechi. Kabele yi ko di jale mo mara man. Wulu mo kai jale wulu mo kai jale. Abi ko wulu ye ke ni we ni me jale. Mo da mo mo ka guri ku. Oya bo ni bo ni mo mo di ko ku. Oya ye ko ni mo ka guri ku. Eboya ibo mo mo di guri ku. Aguluveyo. Ehuwe ne kali we wo iteleri kan. Amala ne ke wo iteleri kan. Hey, ndene bo mawu munantu mawu ni bon.
Adero kwa muni, adero muni.
Thank you.
Yeah.
Etuaba. Mane wambo getu yale Nando nibo. Ogetu nya leyi na mambala nibo. Alusati na wanuleke na. Alusati na nide libede ibo bida na be. Wabala kubete go ibo baba no go bida na be. Ibuseti ebe na aja tamo gawade. Bibi amade biro mo ejebe ejebi bo. Wanya walu na nabo na kebiwa na kuhota. Wabina ibuseti sebebi iwiwe. Ajulude ne ajulile ibiweji dide welile. Ibo nabi bimani kuhane kunanya. Omele kuhele nanya. Omele nanya kalabia. Omele nanya kanye. Ibo naba kama wem. Arubunagu. Hello, Alisha kama wem. Naba kama wem. Pesa wansi. Omali ebe elijuwa bebe na bie. Ibo nina mana na bakara mama. Hello, Omunagu. Mira weja ke. Kena bande mado. Ebe jino kujide na wanaka. Omiro weja kalele. Ibo walamu papa kina telenali kikine. Baby wade. Dina mada na zorobu. Wanda wane bisano. Yeso ichazi na kaba isano wade wade. Omaledele. Nedilemo. Wanda wane bisano polisiano. Mana manya manobu chida mibabu. Ibifeji. Yeso iboye tezebe nilebu. Onye kutukana baswela bia. Ndegu na wari nikanapa. Onye kutukana baswela bia. Ibifeji nakani wabala mama. Oni kata mile nama kakiti kama nisi mucha nikije swela bia. Onisi mucha kumagi kije labia. Wahabuma lupu. Inaweza matani koje tunaka. Wanda mana wanda na bala. Eza wikuku wamba. Amma abuli wiseji Nando. Wanda na bala. Eza wikuku wamba. Amma abuli wiseji na webo. Wero ni mawa zama koja kege yamba. Akutu kama nini na megengi ibiseji nesenegu. Webo na mwani simba jelanda. Zilisema ajote seude na bona Nando. Webo na tamarude na Nando nino nechoko. Eka no nechemili. Webo na tamarude ni nabili babo. Matakine awa madinodo yene donyobo. Ibiseji. Abisa menuke no mebekuta. Kando kuzi kumegu. Eza imoya kuzuke bulunda. Ibabu ni akwena kuhonya munya abebulabu. Eza imoya munya abebulabu ambaru muna kina adunamba. Kwenye bichi. Wale na mundi utuae. Ebe yus. Ebi libai. Ebe na nabame namna mwana. Elu anye kachube. Ọjà. Aya kachiego. Sugo lopia. Ọjà igbo nina. Ele ni utuae. Ebe buji. Yesu fensi na nka. Olekele buwa. Akambide yi. Ibe rekele bo. Ebe nyaka ngana. Abali mi baba ni mambo jebi ibe na. Ibe rekele bo. Aye ibe bo ewe. Ibe akaka. Ala kamu ejiwa.
Onye kere HS, his preacher eminence, doctor. Onye chọrọ na ewu n'ọbọ mba. Panda. Alụsị ndị isi ojii nọ na ndị isi ojii na nkwọ ndị isi ojii nọ. Panda. Ebiri Chukwu abịa. Ibu ihe ojii mmụọ bere m. The leading servant of the new covenant. One man, one more. The next one and another. Or let it one and the next one. Up Monyama Jano would be a number. Nima number is local government and number state. Even a metal brain, a member, one genam. Couple of wallows. Nyabongi and Pidaro. Ta. Ka Ivo would be on a number. On your open, when you card and Omega expired. If opening with a cardinal and Omega expired. Tak Ivo be on a number. Ta Ivo be on under the idea, it can't go below. Would you activate the chief people over a number? Never mind a meta. Mine a many hallucinations. Manato di hallucination. Lazy. Tanam. Igbo Hallucination, many hallucination. Easy ni vitanam. But a memma. Manon come of Aku Canada years. We will celebrate one governor and we're going to do. We will teach all Tonda Maya, Abros Wabia, Libyan Eric. And when it came out of Tonda Maya, Macana, Mutu, when I leave it. When you come on, lay your Papalas Repas, a calera. But the land over Vicho. If I need Labro on your Bumutu, when you go on your Jacobata. I will eat you to Papuno. Onye na chukwu na ọdị na ya na ana m ekwu na onye ọbụla abịala taa maka mmemme dị ezigbo bụ abịa dakwana ebe ọma dị iche iche ka onye bịala taa dị adị obu abịa dabụ ebe ọma dị dabụ adị ibe dị iche iche nke mụ anọ na onwe m na-ekwu bụ ibe adịghị n'obodo ya bụ ebe nkwụ onye ọbụla si ibe adịrụ n'obodo ọ na-abụja apụ dịka m si wee kwu mgbe m na-aga ọchị taa na ngadịbe onwe ozibe m na-ewepụrụ okwu sọsọ ana m anabara oge m nabakịta nazi maka mmadụ ebe ekwuo m iburu m tie na moto gị nwere akpa aka eto ogogo mmadụ ji egbu n'ochukwu ka mụ na ya na-egbu izugbo ode egbu na mụ n'oge ọgwa nnụrụ gbasara okpobiri riri n'eri nne moke iwe dị ana ya emerigo n'ibe awa enwere m kedu ibe nwu na-akpụ ya ekwentị nke akara ya bụ 08035239867 nya bụ ibe njiwe ebido ekwentị ya ka nke ejikwu mara m ụwa niile ana m eche njiri eji maka m egwuru ụwa ya onye chọọ mbịa bụ isi Enugu na-abịa ilu ọkụ junction opposite SARS Igba onye ọkada ma keke na pepe na-apụta gị na nke ude na-egbo na n'ama aja na obodo Nando isi Ọnịcha na-abịa wee opposite SARS ọkụ by express Igba onye ọkada na-apụta gị na nke ude na-egbo na n'ama aja na obodo Nando ịmanụ ya enweta m Igwe Malangoro TV na ekene esa Malangoro na eze alụsị isi ojii niile ọdịnala ndị isi ojii niile kwọ ndị isi ojii niile ihe ojii ji bụrụ ojii igwe olekele kpụ na Nando ụwa niile kwekọrịta nwa mmadụ nwa mmụọ nwa edo ajụ na-ebu ọha